Enyele m sambu nini na forongo ka ewe na ka ebi tinyere alụ. Level okay change go now. Hey, onto which level? Okay, now is conductor. Udu. Eh? Okay, who's the conductor now? Onto Bobby so by sequence. For you. Hey, look away la. Apa ke is after the pain na. Only hakumu go one more la kwa Eh? By, applico way. Chere. Ina arụ mpa gị kọtụma. Gene. Ina arụ mpa gị kọtụma. Applico way na 800. 800 a day. Man nọrọ n'ụlọ doing nothing. Gị gba m nkịtị. Chere. Gị na mpa gị na-arụ conductor. I mean, gị na-arụ mpa gị conductor na. Ana na gbara ịma agwa ngị n'ọwa akara aka m. Thank you. Ị na-enweta 800 a day. Kwefa ha m na-ekwu okwu. Fla ka mpa gị si wee bara onwe uru. My father eme ihe ọ na-arụ. Ebido ọbata ya do kpechiri akpụ niile dị n'ụlọ mpa m ericha ya. Ebido ọbata ya ọfụ nwobere na ka ọ sị na Queen Elizabeth siziri wallet ya. Ọnụ ụzọ sị anyị ya si America, ọnụ ụzọ sị ya si Europe. Ama m ebe mpa anyị si nata. Ama na ihe apanya ka da man si wee nata man udo dị. Ịma na ngwa na future mo ịnwa conductor. And the pamo driver. And the una abịa m chigi mgbe na mala ahụ m lele moto akpangasị ya ọ ya ohela abịara m na ọrụ akpangasị amana m na Chineke dị ebe mpa m nọ buli ebe akara aka m elocate go m ya conductor onto oni chowere abawe ana na agba onu chalo by dropping 50 by Chedina team n'ọrụ na team ka anyị lụọ biko nna ga eme ihe m na-arụ n'ụlọ forget kwa ihe football eme agbataghị m ọnụ baba team n'ọrụ ka mụ na gị rụkọ na hinu na ka ngwa mpa m ka ịrụ conductor confirm now gba your dad ka anyị pịa the thing one on one mana o weni mo ka confirm mmemme unu bi na all for me can tell ya chere ụmụaka unu na-ekele mmadụ ekwuziri unu otu esi ekele mmadụ so nne na nna unu ekwuziri unu otu unu fụ onye tọrọ unu ekele ya m gafe unu na-ele m n'anya Mary Magdalene mba nne Jesus mba otodala ka onye otodala Queen Elizabeth chogo the man ị kwesịrị ikele m atọrọ m nne gị nọ n'ụlọ jawi ọsọ gwara my mom si ya ọ dịka ka mpetọli ya jawi chogo mba ọsọ atọrọ mma gị mba ọ tọrọ ọhụrụ naanị mma m ịtọrọ mma gị ọsọ isi ala bụ sọsọ gị ime ya ikpere ala bụ isi ala mba chere o akamuni na nwere kemgbe last year ọ dịka ya achọ ka download ya hụla ahụ nwanne ihe m na-apịa akwa 1 year 4 children 3 years ụmụazị abụrụ 12 n'ụlọ go ya kwa m mara onye na-agba kedị na kuma ni meke ko ngwa awawa ba ni wa ọ dịka ka ịchọ njere gị ya ọ dịka ka ịchọ njere gị ya ọ dịka ka ịchọ njere gị ya ya da o ya ala legodi wa ya ọ dịka mara ya ọ bụ saski ya na box as original one night nke a dọkala ike na ya mba dọkala ike na nwa ya na tọnye na awụrụ mwa na kere ya Chineke ya na akọmọkọ si isi esi ebe a ka aka dị n'ọsụ ọlị ka ya bụ obi nsọ aba esekwa ese ọ karị n'ọjọ this man achọgbuola onwe ya amandianeze ebe a bụrụ for passengers ebe for passengers ya conductor seat banye sa ya ke na chemeri ya tutu na no so awadi kwage banye ebe na che banye ebe na o ja ya na ogwa agwa ebe ya load ebe ka mu achọrọ ya na na asi ọcha ke bi ya ebe ya abuko my first time motor o ele ihe o I know you see abanye na passenger seat ọjọ na tell you conductor space ọgwụgwọ nwa ga-akwa passenger na buru moto nsi ba na bịa ya we will go moto wu moto moto car is my motor car ndị awụ ndị ọrụ ma bi bọrọ nwa bịara moto nọ agwara na ọgbọ ọwụ dị ka gwa passenger nke ọ ga-anọ passenger nwere right ikwu nke ọ ga-anọ na nke ọ na-agaghị anọ onye ọbụla conductor kwesịrị ịha nka ha nka onwesi ike ga na nna mpaga n'ime onye aga mmadụ akala bụ ebe a funu mmadụ efu ndị polisi enwude anyị na-agụ onye
m akaụntụ ego a gbatara taa ngwa mezie ezi ka papa mana anyị arụchabụla ọrụ na ọgụ ga-agwa mgbe m ga-eji ana ego ịrụchabeghị ọrụ gị na onye nye m ego a gbatara na-asị m arụchabeghị ọrụ gbasara gị moto ọwụgụ nwe nna gị o jiri moto lo nna gị o nwere moto ka o nwere baisikụl ikwesị ndị nna ha nwere moto na-ekwu ka gị mechie ọnụ ọnụ mgbe ọ kọndọktọ na-emechi ọrụ wụ draiva so kọntinu ka anyị na-aga n'iru elee kọndọktọ ga-emechiri m ọrụ anyị na gị na onye na ụnụ wụ judasis karọt ka ọwụnụ ụnụ abụọ chi ga-emechiri m ọrụ moto ọwụ nna gị nwe ka ọwụ nne gị nwe moto ị ga-eji emechiri m ọrụ nwoke m nye m ego m ọsụsọ ma akpa mkpe gwara azụ aka jicha gị eze n'ọnụ kọndọktọ n'ọnụ kọndọktọ emechi ọrụ lele were ego gị macha aka nye m ego ụjọ were kele wunu ego ole nọ nga ya wee go job of the day ele ego job of the day so ya wee go job of the day so far where is ihe ọzọ wee ga ya the amount ele ego ego job of the day so far o nwere ego ka anyị nwetara Onye ga-aka ịrụtara na 4250 exactly wee ego job of the day ọgụ asa anatakwala ada gị nọ n'ihu moto ego aha anyị anataghị ego na ego da gel wee ego ole ego 100 naira na 100 naira ndị ụfụ ya go ole ego kwesị nye m ga-akwesị iwu 7250 nwaanyị ngwọrọ ọkwa nwaanyị ngwụrọ ego ole bụ ego nwaanyị ngwụrọ nwaanyị ngwọrọ sa anyị mere giveaway nwaanyị ngwụrọ ego ya wee ego ole 50 naira bikọs ama m ga epikiri ma nga drọp ya nọ m ga na-agbakọ ego niile anyị matara nga ma ndị ritụgharịtụ ma ndị bagịrị ọhụrụ agụchara m ego ha niile ọnụ unu were 4250 na-enye m mgbe napụ m ego nyezi ụmụ fi anyị ndị agboro ego anyị ndị agboro 500 naira asụbedịgo nye ndị mọdales bebi ego o kwesịrị ịha nga nyere m compliment nwaanyị ma na-eri nri ya sida kọma na akwakpọ m ụgwọ nkwa gị ọkpọ n'ọnụ maka chukwu kere m na gị na gị dala ike nyezi m ego m ọsọ 50 naira ahụ ka ebe ọ dị 50 naira mgbe ahụ eji m ya ata ọkpa na eji m ya weta ọkpa onwe nke iji ka nche ekwe na-ekele gị ebe a papa ego ga na kedu ba akwụọ m ọgwụgo ya final 50 naira ala ịchọkọ ọgwụ 1 million chekwa rona agịrịga eche m ọgwụ onye na-anakọsị ego ụgbọala papa m o nwere ka akpa m si bụ ime ka o furu efu m were half nye ya si ya jidegodo emechaa mana echetazi m ya ewere iwe jide gị nata sọm rona ejide sọm ndị otu si na-akpa gị pụta few of them esi na-akpa n'ime pantị ka ya pụta ihe unu chọrọ ịgwa m nya ego mụta a na-emezi ya agbata divide come papa le ya kwa ya criminal reaction le ho afụrụ ya na ọkwa sam ka ị na-egbu m ihe ahụ ọkwa sam ka ị na-egbu m ihe ahụ na ina m akwa dọtọrị ka ihe atara atagbu papa ị na-agbazikwa m ọtọ ihe atụfukwe nwa gị ka ekizi abụ ya zanzaza moto a anụla ta echiwo nta unu jide aka na unu juju maka Chineke unu enweghị ike ịsa ahụ ma ga ọrụ n'ọtọ Chineke ụgbara ito chọọ n'ụzọ na papa m nukwe nke ọma amụọ onye aka si na bita arịto ma amụọ enweghị m ike ya enweghị m ike na ya ama load passenger gị ba moto ka anyị ba moto ka mmechie boot ka anyị ka dị ha ọrụ emechie moto ba moto start ya ma ị gaghị nye m kii nye m kii anyị ji bụ badista emechi ọrụ bifọ lekwa mgbo just imagine ọ n'abalị ka anyị ji emechi ọrụ bifọ ba moto onye achọla ije aṅụ mmanya ọ chọrọ ije aṅụ mmanya jee chụọ nwaanyị o jele chụọ nwaanyị anyị ga-agwa mama na ije achụ nwaanyị ya afịa bonito la moto ahụ Imagia di moto ụmụaka anatago m ego na anatago m ego nne mgbe ị ritụrụ m na-akpọ gị ihe jiri kwụọ ha ụgwọ ị kwesịrị ịkwụ ụgwọ ọ wụ di unu ndị asị Chineke bọtara ha bred Sunday were ahịa ego gị tinye ego gị n'akpa moto ka m nwe onye ọbụla m chọrọ ị na ego m anaghị ego
ụdị gị baga moto a ekwesịghị ịna gị ego o ndewo aha gị kwana aha m Catherine Catherine akpọbiri ya kat ya wụ oke ezigbo aha aha mgbe emegachi agbụrụbiri onye ukwu gbubie onye nta egbubie nnọọ o iwe onye ebe a elubere di no wonder mgbe ị nọ n'oche ote ha na-eme m mara onye ọwụ mara onye ọwụ mụ na ọmụ alụberikwa nwaanyị aka m na-eto eto Daddy, nye m ego akpụ. Onye wụ daddy gị? Ego akpụ a ma ọ mesi na ngote ma ịpụta, nye m ka ngote na junction a. Onye wụ daddy gị? Asị mmadụ onye nna gị umechere gị ya n'ala. Elota ị ga-esi elesa nwatakịrị ka m nwa ọhụrụ dị ka m na-etubote m na-eche m onwe m gị bịa nga akpọ m daddy. Ị na-agụ na ụdị ekpere gị? Ọ na-emesi ọnụ ọsịsọ. Si nga akụkọ pụọ. Onye nakọta ụgbọ ya megị dị ọkwara. Nwa chicken pot. Ka ịgba na-asụ. Never the way. Ọwụ nwa nwanne m nwoke mpa ha nwụrụ mgbe ha wụ ụmụazị tụọ m nwaziri ha tụọ ha mmadụ onye nna ha wụ onye ha niile na-eji akpọ m daddy ihe m wụ stepping father ha wụ ihe m wụ ha niile o eruziri ha otu isi lele m anya n'ihu lele dị mkpọ ma ha ka m na-egi meji agha ama onye ọjọọ dị oke gị ma m ya wụrụ never the way ụdụ nwa ma ọ nwa nwunye m nwoke o never mind him o ngwanụ ọ ga-adị echere eweli iwe elekwana ote m ga-esi mụ na gị na-akparịta maka asa akpakọta na ahụ n'ute gị at least ga-enye m nọmba telefon gị m ga-eji na-akpọ gị echekwe m na ọ ga-adị possible maka ọkwụnwa gị bịara ebe a na-anaghị ego akpụ achọghị m nsogbu biko ndụ mmadụ m ezigbo mkpa achọghị mmadụ ibe m ịkụwa m isi biko achọkwa m ka nwunye gị mere ọma asị gị na ọbụdụ nwa m mmeja legodo m anya n'imi excuse me baby mgbachiri enwe ihe ọdọ m tụrụ ịkọrọ ọgụ chere baby onye nwụrụ anwụ ga-anọnyere gị na okporo ala ili ga-eri ure gị isi kịta bịa agịrịga onye wụ daddy gị ele onye wụ daddy gị mụkwa ihe nna ahụ otu wepụ anyị gị fere ka m ipere pịa m nne gị o jikwasị gị zụta akpụ eji emecha ọrụ ụda akị tetabere na nne gị ọ sị gị zụta akpụ nkwa mgbe unu ga-ahụ mmadụ ihe ọma bịagara mma na otu unu hapụ ihe ọma here onye ọwa aka nwa m tụgụ gba m si emi ozi na anọ m ga ya chefu ihe n'ime moto ma ewere ihe o chefu na moto gị fere ka nwa ipere bịa nga taa ozi mma m si ka m zuru sacha moto ndị a n'ebe a na-enye ama na igere m ka m balansị ahụ ego ma ịma ngasị chi unu we nye m kii ndị agha ọ tere iri ụmụazị igbo omego na bọnkere na-ajikwana manya bọọlụ ịsha onye mkpọrọ enyi ọma m o bulu ụzọ wee nye n'ụmụ nsị ịmakwa egwu ụmụ ụwa tugbuole m Amamdianeze etu aka ilu si ada na ntị ọ bụghị otu o si atọ n'ọnụ onye ọbụla kpacharakwa anya ya Amamdianeze Wepere were ele ka ibegogere n'elu moto m ka nwa ọkwa si nga ahụ fe ha ọsịsọ na enwere onye n'ime unu so m agaji ọrụ taa ọpụdị aha dị mfe anyị na-aka adịdị na akwụkwọ nsọsọ cheka mpịara bụ ore anyị na-aga ọrụ tudo ka ekwu na obi ekwu dị ha chere mama enwere ka ịbụrụ ihe dị gị a na-akụbụrụ akụ mgbe ole na-akụta waịta waị obi ekwu dị ha gwara ịkpọgara mama ka ọ bịa mee m gịnị no ịkpọga mama ka ọ bịa sie agụ ka ọ bịa sie lamọ anyị si aga ọrụ a ọ sị na anyị eso ya agala ere odu ekwu olu okwu ma ụdị gịnị za ahụta m
Gịnị ka ha mere? Gịnị bụ nsogbu? Gwaghachi na moto arito. Maka na ọnwụ na ndụ na-agụ ha. Ọnwụ na kama m kwụrụ ha ụda m gaa n'ime nje abọta kpọga hisa anyị niile agwụ nga. Ha si nga ụgbọ arito ha nwesị ike iso m aga. Dọsọsọ gị na-ejebi ya. Anyị moto jebe ọlụ. Ụmụazị emewala m obi. M na-agbagharị ka dị m agbata. M na-agbagharị ka dị m agbata. M na-agbata ego ha na-agbaji ya n'akpa. M na-agba ego ha ke ya abụọ na-agbaji ya n'akpa. Ọ nsụkụta akpa ha niile arụ dịcha ya ego. M tawa ahụtacha mgbara aka. Nana m chọrọ ịnụ ya aka. None of them go to follow me to go to work. Ụtaba. Agịrịga. Keke nnọọ ihe tiri unu n'ụdọ ọ bụrụzie nke izu ochi. Ị na-edozi edozi ka ị na-emebi emebi. Nna gị na-ata afụfụ na-agbagharịta ego ụlọ afọju akpa. Onye na-akụ ụdị akụkọ ahụ. Ihe di gị ji moto eme ote n'ịnta na tikobelanga marịlanga ụmụnne ya kpash. Ọfụ ụmụ nwoke ọ na-enye ọkụ anyị si akwụsị ya ajụ. Ọfụ ụmụ nwaanyị ọma brek choo anyị na-akpọchi isi ebe a. Ebe ọ na-ama brek maka ụmụ nwaanyị. Ebe o kwesịrị na 100 naira ọbịa ọsọ anyị na 20 naira ma 30 naira. Ọ dị anadị ego adị na sef anyụ a na manager anatatụ ego. Ndị n'ife ọ na-akọ ogene pụmpụ nyam mpụ enweghị ihe wụ eziokwu n'ihe ọ na-akọ. Mama eziokwu dị ya. Okwu manụmanụ ihe ọ na-achụ na nwaanyị ebe ihe a na-ekpe na driver park driver ụmụ nwaanyị. Ehe na yes na ọ masị driver ụmụ nwaanyị. Nwunye driver Amandianeze. Ọ na-ekiri nwaanyị wee welu. The moto Amandia na-ebu. Ịnụkwobe gị. Amandianeze. Ọhịa ịlụgasị. Wisdom ahịa na-alụ pak tụtụpụ enyi m ọfịa. Ndị mbụ nwere wisdom bie gị ọma. Ị na-apụ ala. Ị na-ewiz oke ihe a ka ị na-alụ. Instead of ya agba ifuru moto fụọ fọkọsọ ị na-enwegharị wisdom ụmụ nwaanyị ị na-ebugharị ụmụ ife ụmụ nwaanyị gbacha kpii ifụze ụmụ nwoke ifepụ gịnị emere ga-eme ha na-ebugharị ụgbọala ọpana obodo ụgbọala ha na-ebugharị ka m enwe zaa ma Amandianeze ọ bụ ụgbọala ka m enwe ahụ ka ị na-achọ ọchụgharị n'okpuru m nwaanyị ije fọkọsụ weta ego kekeke wee nye n'ụmụazị nri a na-etolu gị ogene dị ekwesịrị ị na-eze ya eze ekwesịrị ụmụ nwaanyị kwesịrị ị na-eze gị eze is all right ebe e buru gị moto onye mere ọgọ fi gị moto ọ bụrụ iji na-ebu ala ị na-ebugharị ala ọkwa na nsogbu ajọ ka anyị buo ala taa anyị moto ka anyị banye n'moto. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!